onye isi ala Nigeria Tinubu abụrụgo onye ahọpụtara ka ọ bụrụ onye isi ndị ECOWAS. N'ozi inye ekene, o kwuru sị, ọchịchị onye kwuo uche ya ga-abụzi ihe onye ọbụla ga-eji kpọrọ ihe. O kwukwara sị, ọchịchị onye kwuo uche ya bụ ihe siri ike, ma ya bụ ụzọ kachasị mkpa ịchị ọchịchị gọọmenti. We will not allow coup after coup West African separation. We will take this up seriously with African Union and to the European Union and Britain and America. Take it up. It's a challenge. Yes, democracy is very tough to manage, but it's the best form of government. And we also ascribe to it. We should make a pledge here that in furtherance of our region's economic recovery and growth, we will commit to democracy and promote democracy and rule of law. I am with you. In Nigeria, we are back. Thank you, and thank you very much. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị tata. Echefukwana ibinyere anyị aka gị n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ na ibi aka na ya, kama ọ ga na-echetara gị mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị bụrụ ndị izizi ga-afụ ihe anyị wepụtara. Udo dịrị unu.